ndị ọcha na-eme fasting. Isiokwu m n'ụbọchị nke taa bụla ndị ọcha na-eme fasting. Biko ihe m ji bịawo ndụmọdụ ọ ndị bụ ọlsa ka m chọ bịa. Ọ dịghị ihe Igbo metara Igbo. Onye Germany kwesịrị ịnọ n'ekpere mmehie njọ ya karịa mụnwa dịwo onye Igbo. Lekwa aka maka bụ ụbọchị mere gịnị? Ọkwa ha nwere aka ịkpara anyị ụkwụrụ ụka anyị na-alụgbu onwe anyị. Otu ihe mere ihe isi ike ji na-afụ onye omenala Igbo ụfụ na ahụ bụla agala eri ewu eri ọkụkọ, akụ gara adị ka ala maka ndị nna anyị ha ndị ichie anyị na ha na-erikọ akụ, mana ụbawa anyị nwa dị ndụ naanị anyị. Onye ọsala ala Igbo ndụmọdụ a anaghị m achọghị m ịgbapụ ọsọ. Gbalịala eto ite ife n'afọ maka na ndị ofe nke anya ebe m si bịa ụwa ha gwara ndị Igbo la nka bụla afọ. Abụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ebe anyị si bịa eteela. Onye na-achọ Chineke fasting amaala ya ahụ. Ọ ya mere o ji leditewu ihe isi ike. Mgbe ọbụla ị megidere ụwa ga-anọ mee ya ka esi eme ya na mbụ. Okwu Igbo ihe na-agbaghị gị mee ya otu ahụ ndị Igbo siri eme ya na mbụ. Maka mbụ na mbụ o bidoro. Omenala Igbo a ga-ala ala. Igbo mma mmanụ.